chana onye ya no abala bi emi chana ụmụnna ya ndị bekee nụ abịa fọrọ ozu he ngora ke wa fa ejiri ho no kala besem no digiri man agbaja kwa zoom ono bana ko ono wo bekee afọrọ ya fọrọ ozu ya mmiri ozu ahụ no je besem bekee anyị emiri n'onwe anyị nke onye kpụrụ ka ahịa bụ ọ nwere ka emega ebe ka anyị àwọn àní ihe obi wúyọ ilé ẹja wúyọ aja ọ máa dá abọ́ ọ̀gá ya ẹ̀ka gbogbo aka ama kọ́mọ́mọ́ náà yọ ọ̀gá ya arọ́mọ́ náà yọ ọ̀gá ya arọ́mọ́ náà ọ̀gá àgbà pàbà ayẹ. mana afọrọ ndị aja kugbu mgbe ọ bụ na aja kugburu ya arọ́mọ́ yọ ọ̀gá àgbà pàbà àwọn ànyị afọ a ga-eli ya mana nwaanyị ibi ụyọ aja rufu mmiri eshi ụmụnna ya na ndị amanwụ na ndị ejinọ ma dara ebe kemoshi anya hụ akwara nwaanyị na ụmụaka otu ọnụ ya kpọm uwe ọmụma akarachi ahụ akwara otu ọnụ ya mana ọ nwụrụ na echegara ahụchi elime ya ọya aja ihere ga-abịa ndị ọha anyị we don't want that shame anyị ga-enwe visitors anyị ga-enwe guests akpadomana ka dị eji ọrịa mụmụ na ya gajila na ya abịaghị ya yere ọzọ kamada ngaji eji akpọ okwu ahụ ikwu ya ahụ ejiri shi onye akara ha ahụ ezighị ezigachi onye akpịkwara ya ọnụ ọhịa maazị dọch na ndị enyi m na ndị anyị kpọghara eji akpa ego ọnụ akamada taa onye akpanye ejikwa eme ya ndị ọzọ dị iche iche enwere m onye ọbịa bịara na chi anyị kpa ego ọnụ okwu siri ike okwu nye ka nsogbu ebe ka anyị chaghị ịga ya anya na okwu ndị ọzọ dị aṅara iche iche ụmụnna onye ejiri eme ya ka ọ ga-amasị m chi ya ji aka ya kọwa onwe ya nna m akwanụ onye bịara nwanna ana m anaba gị ịbịa dụọla ọ ga-amasị m gị bụ ọha na eze onye ụkwụ a na-achọ akwa ikiri ndị mmụọ ege ma ntị agajiela gị maazị dọch yarịla gị mma ọha na eze ndị bekee anyị ndị ha anyị eji amasị ndị ha dịkwa mma eji amasị asị m akụrụ ka ọ gaala anyị ndụ ugwu iji akpọpụrụ anyị ga-eri ga-abịa eliri anyị aga ịbịa n'uru ọ ga-arịla anyị mme sheke eshori eshe afọ na mkpọ tupu m apalie okwu aha m wụ Emmanuel Chinwendu Chukwu known as the music minister awụ m akịrị ọha Stephen Arimachukwu ka ihi ọgada akwụkwọ m onye ihi ọgada eji akụ egwu abịara m soma amatị anyị mee okwu ọnụ ya gajiela ndụ ndị bekee ime na nwanna m ime na nwafọ Owerri nwafọ Imo steeti nwafọ ihi ọgada akara aka ọ bịadoro tacha anyị kpega okwu ọnụ mana nwere kpanye eji eme ya nga music minister tupu anyị apali aga m achọchi anyị lee ilu ole na ole ndị bekee anyị a nwere ike ịkpa ego ọnụ o nwere ihe ndị Owerri anyị eji ekwu ilulu ndị bekee anyị eji ashị ije hụ onye ọma ya akpụ nguzo ole hiwara ya okwu ije hụ onye ọma ya akpụ nguzo ọwụ onye ije hụ onye ọma ya akpụ nguzo na mbụ ndị bekee anyị agachi ụgbọkwala anyị kpamshika asị ilulu uwe okwu amamihe dị omimi nke ndị Igbo eji achọ asụsụ n'mma otu onye ọka mmụ abịa gwakwa n'isi ilu ọhụụ mmanụ ndị Igbo ji eri okwu asị ewere ilu bi ikpe onye akwari ajụchi elechi ikpe akpọghara nkụkwa zọrọ amaghị okwu ekele ya ọhịa mere ji ilulu kwuo ụka na omenala Igbo ejikwa uju ka ewere ilulu kwuo ya onye ọbụla mara ji fọrọ mara ka ịchọ ọtịnị ịchọkwa onye ọma ya akpụ nguzo aga m akọwa ya ha ejikwa eji akọwaga ya wụcha anyị na-akọwagara ya onwe anyị n'ihi na asị onye akpụrụ ilulu kọwara ya ego eji lụọ nna ya fụrụ ọkpọrọ mana ọnwa anyị onwe anyị ka anyị kọwaga na anyị na-akụga maka ọha na eze bụ ndị amacha anya anyị ịhụ na ije hụ onye ọma ya akpụ nguzo kparagba nga asị mm'ihu onye ọma ya ebiri ugwu ezidi hụ onye ọma ya echekwa ncha ya ezidi gaa ya afaghị ee agbaji okporo ụzọ ejije bere m mkpa mebie ejega m miti mana ọ ga-awụ mkpa keke ya dịkwa mkpa keke mezu amaazị dọch ngo oguzo aga m akpa ọnụụkwụ brek ọ bụkwa otu sekọnd nwanne m kpa ọnụụkwụ brek shia maazị ahụgara shia mgbanụ ma agbado ọrịa m ọsịsọ so by so doing nwanne m
ije hụ onye ma ya kpụ ngozo fụ arachi ọ mara gị jiri oke ọsịsọ o nwere onye ịhụ o nwere onye ịmara na ịhụ ụzọ ga-eji ebe otu nkeji mechi nwanna ka moto gị nọ nga ọrịkwa mma ka pakịrị nga ọrịkwa mma ọhịa nna m ukwu kọwa ka ọzọ hụrụ gị bedebe ka anyị ebe eji achị onye ma akwa ọkwa eji achị ya ọkwa nọ na-akpa ọkwa onye ma akwa ya eji achị ya ile ihe ya wuru owere ahụ fụara nwanne m agachi bụọla gị ya ịma n'ilulu na ilulu ibe ya wụ interconnected tanki o daga mgbarachi nla asị onye ma akwa ọkwa eji achị ya ọkwa ha eji achị ndị akwa abụ eji akwa abụ ndị akwa ekete akwa ekete n'ihi na onye maghị ma anya ya enwere onye aga n'ime ọhịa ha akwa ọkwa asị ya hụrụ anya ma agbara hụrụ anya akwa agbụ mana ha hụrụ akwa ọkwa onye ọbụla mara n'anya dimkpa ọbụla mara n'anya akwa ọkwa eji achị ya na nkọwa ya otu ụzọ ma ụkọ ọzọ wụ asị anụ na-amaghara ya chaa n'ọsọ onye ji eme ahị emekwa elu m ala anya ka a ga-achọ anya ka ndị eji achọ ya ụlọ onye mara n'anya onye mara n'anya ahị anya hụ onye ji eme aha ikwu ebe ugbo m akụ enweghị ike kpọ anyị egwuzi anyị bịa rụma mesi anyị na-arụma blọk ha gakwa ha akpọ anyị ewu ndị egwu na-akpụ egwu nke ahụ anyị na-akụgo egwu ahụ enwekwara ndị ọzọ eji abaki anyị up like enwere keyboardist enwere bassist enwere lead guitarist drummer congarist and the rest of them nwekwa backup singer n'ihi na iji sa agụ egwu mana ị ga-agba agba chee onye ka ọzọ gị tiga olu ya etiga ya ya bịa na harmony ụmụnna o nwere okwu anyị jiri bịa taa okwu anyị jiri bịa taa okwu nderi ahụ asọga ụka asọga ya ụka asọga ya mmiri isi onye akara ya onye kwuru ihe gbasara olili mmanụ ebe ka anyị olili ozu na eji eme onye ahụ nwụrụ anwụ ma ọrịa ndụ mmere m jiri kpọma nwanne di ya mechia ngwa bịa makwala anyị ego okwu ọnụ taa echi okwu ahụ ha bụdakwala ya mmesa ya mshima jụọ gị nna elee ihe ị chere gbasara ụna eji ana ndị mmanụ nwụrụ na omume eji eme ndị ahụ nwụrụ ma arịa ndụ ile ihe ị chere ma ndị ka umi okpere ma ndị ka ya amaala ma ndị karị dị ma amaala ma imi okpere ka akpụrụ ha akpụrụ ozugbo onwe wa bụrụ onye otu mgbọ ile ihe ị chere gbasara ihe ọ na-eme a virus ebe ka anyị ile ihe ị chere gbasara ya nwanne m akọmacha ihe dọrọ ka alụgharịa ya adọmaka jet ahịa banyere olili ozu kpaisi ekwuga ndị bekee anyị emeela ya achịghị onye nne ya na nna ya nwere ihe elijila ya ama mana ndị bekee anyị na-abịaba mee ya enwere ha eji ekwula na ọ gakwa ịgba mme agba mme mmadụ na nwụ akpụmambụrụ a na-akpọ na n'aka ree fa iji mitie ọkụ meekwanụ na mụna n'elu ya onwe ike gba mme ma Chigozie nwekwara ndị nụ adat family ahụ belarie mana bikos ozu na drọpụrụ nna ekwuru ma nna m na mụna n'elu ya nwunye penti bekee mgba 10 years ma mma nọrọ ndụ ebido ụbama renoveti ma penti ma onye rere sa ala dị ozu ebiela mmadụ abụọ nke ahụ bụ otu mana ndị mmanụ kwana aga m achị ụfọdụ ndị mmanụ eji etinye ya mmanụ ime ndị mmanụ eji ewere preshọ ma ọ bụrụ ndị olu bekee ma ntụọ ya ndị mmanụ na-eme ondu ejikwana eme ndị mmanụ advice si wuo ụgbọ karịwụọ ya bụ otu izu ụka wuo ụgbọ karịwụọ na ike enwere otu ihe mere otu obodo ọwụ mmanụ nwụrụ ebe ala bekee akpụkọga ego ndị ala bekee akpụkọga ego kpụkọchara chaga ndị nwa jere ala bekee jere chi oji nyere ndị famili nwa aka nye ụmụ ihu na ruo ebe ahụ ọnwa egburu ya ndị ya nwụ na-akpụkọ ego millions of naira asị eji ya akpakpụgharị ya nna ya sị anyị niile anya ụdịrị ego akpụrụ ya ga-esi akpakpụgharị ọnwa abịa yi ihu ahụ dị oke aha
wosi oke ndị ka ibe ajụ nọchi anyị na lie ya ebe send ala nnụ ego ahụ nna ya elegala anya ahị nwa m kpojem ebe o ojikpọli ụmụnne anyere mgba ebe ọnwụ na ọnwụ na ma akpakpọ ma akpakpọ hụ ya o mee ka ihe n'ime mgba meenụ vidiyo kpa ụbọchị ọma na jiri ma mma a na ji vidiyo emeghe niile emeela ya kandụl light ebe emeela ya omenala lie ebe liekwa ya ebe kwa ya ebe na ji ego ahụ eji ya mee pepa kpọfee nwanne ya aka ọzọ obodo ọzọ ịhụnachi elemanya anya ka eji wụrụ mmadụ na ka ụfọdụ agacha nwoke ka akpagbu n'onwe gba mana gị lekwa ya anya otu ịhụala so nwanne m ahụ gbasakwa nna ka ndị obodo ụfọdụ abịara ugwu abịabịa nwaanyị ọ nwoke mgbe ọrịa ga ya emeje nwoke enwebụla onye ji kpafu ọkpụ si anyị bịa mgbọkpa anyị nwanne nwoke mana esi ọrụ ọ kwuru pem abịa gụọ ngwọgwụ nga ndị dibịa gụrụ ngwọgwụ ọmụ nwere abịa gụcha ya kọmpaịl onist nwanne m aga ahụ ego akwụrụ ibe ya ego ụfọdụ mmanwụ ka ga-eche achapa adịghị alụhụ ya achịhụ ya ike ọ rụrụ sọ ụmụ ha akpala ego a ga-edu ha ehi a ga-eme ha nke elehụkwara m ụmụaka akpakpara ha ego n'eziokwu ọha ememe mana ji na-eme ya impos mmanụ ifuru onye mmanụ nwụ n'ana obi ji ajọ ya njọ ọ dị akpa ama aga abụọ nke egwu anya kwuru aka inotisiri shikpa iji ana egwu herita traditional wedding house opening ihe ndị mmanụ arị otu ọnwụ ihe nlecha onye ahụ gịsị enwere mmanụ planị na ọnwụ mgbe elenu ha na-emenwe oge ebiri emezie ya dahama mana bifo ga eme na wedding iji na-agbu mmadụ ya so mmadụ biwekwala ya nga aka ewutega m n'ike ụmụnna eme na ụmụnna eme ka anyị kpụsara ndị mbọ na ahịa ịkaga maka ya ule ihe chere gbasara anyị kpụla ekpela ya ọnụ mana ikwuchi hụ ya ọ ji ele m anya si ị ga-ekwuchi ya mmadụ m ugbula aka ma alụrụ onye alụbara ya nga were kọcha ejere mebere ịkpa je lụkpa onye rekpa ụmụnna ya aga-abịa nga ahụ bebele ya mana because of them ya wụrụ ozu a na-eli otu izuụka ọ na-aga n'izuụka anọ ọwụ izuụka ise ọwụ izuụka n'ọma ọwụrụ otu afọ ma ụfọdụ achịghị ụmụnna ya chi ụfọdụ n'ime mụ abịakwagichi onye ga-egbu ịga mbazụ a ga-abịa mekere omenala ebere kpa abịakwagichi onye kemere ka onye mere ke mana ma onye ere ndụ ahịa ahịa karawo abịahụ bịabịale aya bịabịa niile aya ji onye ụfọdụ agakwa eje jie ndị bekee nwe ojiji adịkwa mama nwanne nwaanyị nwanne nne nwoke arịkwa ahụ ọkpa enweghị onye nwere ike ichebe anyị nwere ike bịa ga-abịa hụ ya chi anyị bịali akwala nwanne anyị ụyọ ọgwụ anyị bịali akwala ya nga ọ na ụyọ ya anyị bịali akwala mana ma ọ na-anwụda gaa hụ echiche eshima onye na-ele ma a ga-eme ka ụfọdụ cha ga-apa ana ụfọdụ cha ga-ewe ehi ụfọdụ cha ga-eme it has become a problem ya wakwala nsogbu ebe ka anyị onye mmadụ ọ na-anwụ n'ana obi amahụ ya onye mmadụ na-anwụ n'ana obi ahụ ikpuru isi chi onye ga-akpa mama ya onye ga-akpa nne ya onye kpa ego achọ akụlie papa olie mama wụ ọpara gburu achọ onye nwere kapasiti ịkwa ya na ndị emeka anyị emiri n'onwe anyị dịka onye kpụrụ kọ ahịa bụ ọ nwere ka emega ebe ka anyị nwaanyị ihe obi ụyọ ụlọ aja mmadụ abụọ ka ga ya aka gobila aka amakụmama na ụyọ nga ya arụma na ụyọ nga ya arụma na nga a ga-apaba anya mana afọrọ ndị aja kugburu ya arụgba ụyọ nga a ga-apaba nwaanyị ga-eli ya mana nwaanyị bi ụyọ aja rufu mmiri eshi nwa ụmụnna ya na ndị amanwụ na ndị ejinọ ma dara ebe ke nwochi anya rụhụ akwara nwaanyị na ụmụaka otu ọnụ ụlọ kpọm nwa ụmụaka na chi ahụ akwara otu ọnụ ụlọ mana ọ nwụrụ na eche agahụchi elime ya ụya aja ihere ga-abịa ndị ọha anyị we don't want that shame anyị ga-eme visitors anyị ga-eme guests akwadomana ka dị eji akwadomana egwu eme mana penti ndị plasta na-anya na plasta it has become a problem ebe ka anyị ebe ọwara parasitic that ọwara a pattern onye mmadụ na nwụrụ anụ ụfọdụ ebie mbibi ego
onye mmanụ ọnwụ na n'ebe ka eje bie mbibi ego nga gị milion na na-ebihu ama ejibihu onye erekpa ncherechi omume erekpagharị mma ocherechi ihe onwe ihe kwachiri ị na mere ya jema ala ebe ka anyị ebe because anyị uche ndị Igbo but with the way o ji agaga ugbula aka o ji agaga ugbu anyị nọcha akọmazụ ụmụ ndị anyị mụsachara na ndị ka agaghị amụ erile gakwa nle erile ga nle ọ dị mkpa nwanne mkpa n'ihi kwuru ugbu ọ bara uru enwe mmadụ n'ozu asị nke akara ji ma ga-enwe nna m ọkọrọ ohere ụmụaka ga-enwe mmadụ n'ozu enwere m enwe mmadụ n'ozu emekwala nne enwekwala anyị ịhụla ebe ka anyị o mere eme sanye n'ụkpala kpesem ndị ga-ebe ahụ daba fọrọ mmanụ fọrọ onye liri eli kemgbe abala bụ eliri ya anụ abala bụ iri ụmụnne ya asole jiri ihe ndị anyị mgba fọrọ ọnụ nwa aka obi ji mmadụ ili fọrọ mmanụ ha mere mgbagbo ị chọrọ ịgba nsọ ya wụrụ modern age ma aga ugbo mmadụ akere ka akpanyụ sa jere ozu eliri kemgbe abala bọba mmiri awụzu nwa ahụ nwa akwara ala ji bekee nwe ha ya nọ n'ụsọ anya n'ụkwala kpesem emichaa n'onye ya nọ abala bụ ihe emichara ụmụnna ya ndị bekee nụ abịa fọrọ ozu ya he ngụgara gị wa afọ ejiri họta n'ụkwala kpesem mmabịa digiri mmanụ agbanyekwa ezo ọnụ gbanyekọ ọnụ ọgwọ bekee afọrọ ya mmiri ozu anwụ alụje kpesem nwa akpara ya laa ya bụrụ ụwa ka ugbu enweghị oche m so nwere nwokorobịa isi kpakara ga-ekwesị mmiri ozu okilọkwa ya nọ ga okilo ịnọbere ebe a kpọrọ n'ọgụ abịaghachi anyị na-enwe ike ili onye ndị bekee nwụ ahụ na etila berial ọwụkwa ka ahụ ka megaplanụ etila berial kpọọ meka n'ime ụmụnna the woman isi bekee nwụ para osisi para mkpeke enyi gbara nwaanyị taa aga mkpa ebe ọha ha na-ekpa akpụrụ m obere ala otu nwoke ọwa akpụrụ na 2 times esetụchara na oge oyi esichari ndị mana kụọ egwu asị enwe ike ili ya esizi etela anyị ga-apọgba ya mmanụ ọwụla esizie ya akpọkwara onye ahụ echi anabeghị ya agwaghị ụmụnna sị na ụmụnna sị a ga-eme ka ọzọ mana nwanne mkpa anyị ruo ụka isi hụ na ọrụ njikwa ọnụ bere na nkwụ abụọ m ụgwọ nkwụ anyị asalakwara enweghị mere kpesịrị maka nwa ala mkpa ịhụla ihe gbasara olili ozu ekwesịghị ịma ndeeti ya ọnụ ndị ozu nọ n'ala ọ ka mma datị mgbe ahụ onye ahụ gwara gị onye ahụ arịa ahụ ọkpa ma ụnụ masị onye nna na-emeje n'oke hụrụ nna abịa ya azụ abred nri kpọọ ole ga-agwụ n'ọrịa maka iwe obred na heti nnụ bịara ịmala arụkọsọ ọnwụ nka ka ọ kaga nso ọka gara gbaba ukwu osisi according to ndị Igbo ọnụ si nna hụ nna mee nụkpa ifu na onye ahụ eji abịa frequently ha ọrụ o kwuru nnọchi ege ya ntị na digest ya bịa nwe riche compromise ọnụ karịrị o nwere onye ke enyi m nwoke nwaanyị nwanne ya anwụrụ nwanne ya anọ ala bekee nwaanyị nwanne ya eji ego amara none of the story I am aware of it nwanne ya a na-eji ego shi na-ele nwaanyị ya ọrịa na nwaanyị ya nwere breast cancer for a very long period of time ụmụnne nwaanyị ya pụrụ ihichi adị ya n'ala bekee ji agagbu zụọ ọrịa ahụ ewe ndị zụọ ọrịa achị a ga-eme ya ele ya agba a ga-eme ya elekwana ya eji eme ndị nwere kansa na whatever it is
the guy na-akpa ego adanne nwaanyị ya ahụ akpọrọ nwaanyị nwanne ya nwaanyị jemebeke nnu the young man lụkwanụ nwaanyị a na-akpa ego eji emekere chibụbọrị ewu eke maka ebe ya a ga-eje dọkịta a ga-eje emekenye emegara kpukpuga ya ara na-ereba n'ime ara erela nwaka ya nwega ndị shadi ahụ gburu ya anyị enwe ike elu ụwa herie nwanne nwaanyị ma nwanne nwaanyị di ya ọ na-gburu ya nwanne nwaanyị nọ nga nna m you can understand. Some ụfọdụ obodo ji ewere ụzọ aga mbrala eji ewere exactly eji ewere onye nwụrụ anwụ as an avenue to make money mmadụ nwụrụ ala ga nwa agụmakwụma nwoke arụ n'ebe kenwe ọnụ ụmụnna ya jee n'ọkpa na ego ya chi nwa ihe ndị edere nga ya ga-eme nwa sha aya dịka ya gụwara cha ya amaghị gbasara nwa ahụ ya dị isha adanne ya anị ọ na-aka iwe ya wụ nwanne ya nwaanyị pụrụ nene nwa ngwa ngwa ọ na-eke ịnụkwucha ọbọ amị ya ọba ego dị nwaanyị si nwekwara na nwanne na nwaanyị bịa aya adịghị interest chọrọ mmanya na akọrọ magụ ya shia ya hụrụ m aka ndị ijema dịrị ejema when I don't know anything iwe aga ọ na-awụrụ m ụka abamara ịmara na asha ụka n'afọ ụka abamanụ ndị a na-abịaghị ofu onu e mere na ife na ụmụnna mama dị gị alụ nwụrụ anwụ na ada nne ya iri obi ya mere nwa akpọrọ eje moto obi obere onye ụkọchukwu ebe amacha ha ga-enweta ya mmanya agbasara mmiri ise ọ na-achọcha ya kọ mmiri ndị bịara mmanya ahụ karịrị akarị eziokwu niile o chere eche anyị karịrị anyị abụbeti ụmụfati anyị karịrị akarị eziokwu so na-echa ya ọnụ olee ihe ị nwere ikwu maka anyị ji chịkọa ya okwu ahụ ọnụ maka ndere ndụ na ndị nwụrụ anwụ na ndị okpere ji eso enye aka emekwa ihe ma a ga-agụmana gị erime afọ eju ị ga-ewe ya eji gị eli mmadụ nke a bụrụkwana ndị ka amaala ọ nọkwa enwe ebe ọ kọrọ so ya wụrụ omenala Igbo anyị a ga-achị iyi anyị ele okwu ị nwere ikwu iji pịa ya ọnụ gbasara ndere ndụ na ndị mmadụ ọnwụrụ n'ala nwanne m ilu ọrụ akpụgara ụmụnna m nwa ncha so ya akpụgara nwa ncha ndị nwụrụ anwụ enweghị oke na ha n'ikwu ọ ndere ndụ onye ọbụla dị ndụ buru ya n'obi sa mmadụ niile ga-anwụ igwe niile ga-ezere ya n'ụzọ ya wụ ụtarị a ji pịagbuo ụtaye agakwa eji ya pịata iwu ndị okpere kpụsa anwa ahụ asị m ụtarị eji pịata ihe taye eji ya pịata iwu osisi eji kugbuo na ajụjụ eji agbakpọchi n'ụzọ amaghị ahụ ya mmanụ ndị okpere wayo aka ọ mgbe mmanụ nwụrụ nna gụgharị ma saa n'ime ya the funny thing is ị ga-akwụnyere ndụ ma ọ dị ndụ ọdụ ka mkpụmkpụ niile nọ ya mana ọ nwere otu ka o skipụrụ ndị okpere kwere ya shana dị asịrị hapụrụ ebe ka onye ụkọchukwu chihi na ha atụghị herema maazị ihe kwuru bụ eziokwu ọ juru eju ebe niile ndị CW ụmụ mmeri na ndị arụgụme pentikọstal ọrịa ahụ a na-akwọ ya akwọrụ ya ya onye ọkpa nwa ahụ anyara mgbọrọgwụ afọ ya ala nwa ụsa nwa ahụ anyara mgbọrọgwụ ambara na ka afọ ya onwe onye ma ha echi ga-abụpụ ha so ndụmọdụ nwere inye ndị ebe ka anyị ihe gbasara akwamozu onye nwụrụ anwụ adịghị n'ụwa azụ n'ụwa nọ n'ebe ọwa anyị onye echigo ọnwụ si a ga-akpọrịla a ga-emeri n'akpa o nwere ike na abụ ụlọ ha ọ ga-eje echi mana ọ gaghị agba nga a ga na-eli onye ọnwụ echigo ọnwụ si a ga-akpọrịla ke a ga-akpọrịla ke ọ kere isi eme ndị aghara ndị
ime ndị ara ndị nnụ list cha ndị ahụ ndị aka ruru ya kpasị ndị aka ruru nwaanyị ekukọma ya di ya ndị aka ruru ya ọ ga-emefu ya eme apụla ihe niile azụ ọ maka ndị re ndụ ka eji emega ihe ndị ọwụ maka ndị nwụrụ anwụ onye nwụrụ anwụ anwụla ọ bụ ọja mkpụmkpụ ya enwe dịka o skipụrụ nna m nakwa so nkwa n'ike aka agbadala ọ jụrụ ajụjụ otu ajụjụ ka m si na-ajụ tupu anyị emechie okwu ndị enyi na-edebe agụ ahịa ndị kpanjikwa kwuo mbụ gbasara nke ndị ndị nwe mmanụ ndị enyi na-ede agụ ha na amaala na chọọchị ma na amaala enwekwara ihe eji ha contribute in the life of onye mgbe ọrịa ndụ tupu ya na anwụ nna agụmarị masa yawo ndụmọdụ na obi kọnụ ndị ọrịa ndụ na-eti mana ndị mmanụ nwụ na-ana under pressure even ndị ndụ ụfọdụ iwe wela gị chara na mgbe ndị ndụ ụfọdụ kwanụ ndị ndụ ụfọdụ ejikwa eji aka niile ya onwe m jụmakwa m ntị o mma kachakwa ndị mama mma ahụ ịmara na chagịrị ndụ arị akụ ụmụ gị kpa arị ụba bara arị bela ndị mara ha ga-achọ edomara rịkpa na ala edomara ihe na alebe ka anyị agwụ na anyị gburu ọbara izumokwu ezu arị kpana ala edomara gị onye mama anaghị gị nụ Christian mother anaghị gị nụ guys guild anaghị gị nụ kende ndom anaghị gị nụ ozugbo mitin ụfọdụ ozugbo mitin n'ụwa ga-agbabata ime ma gị ịdọsara gara na onye nsogbu ndị ozugbo ndị niile ijejere ọganizeshọn ojeje gbaba ime acha gị ma gị jụọ zuo oke anyị ga-abịakpụrụla gị rice aka nnọọ aka ise gari aka nnọọ aka ise ka onye ka kpọrọ akpọ ka njela kpọrọ akpọ ka Teresa akpọ ma a na-eti ihe ma ere ahụrụ m mama m nwụrụ anaghị mama m rice gari niile apara ahụ ndị onye nyechere we gave them out because ọ ga-mmebi onye ga-eri ya ọ ga-mmebi so Chineke because mama mere the team akwa no interest in all these things ahụ public naanị gị naanị ga-eji anọ okpere ke na chọọchị ke ministry ke kwaya ke naanị gị naanị na onye ahụ na-akụ mazụ ara ihe kwuchiri ụmụ gị ike ga-adadọmara na ṅụ so mma ndị ga-akwashi ihe ya ka ga gbasara ihe ndị mere ndị ma na-eji eji aka nha achọji ndị echi mgbe ga-anọ m aha m akwụkwọ na-esoro nnọdụmahịa without consideration anyị na-achịkwana ihe ma ọgụ ma ọnwụ onye ga-ebe kara na mme ihe na ozugbo grupu niile ndị bata ga na kpụcha nwa ọbịa ma ndị ọbịa n'anyị bịara ha dọrọ ahụ let's take for instance 100,000 ma ndị ọbịa bịa nye ndị ndebe otu village bịa 200 members 100,000 ọkpụnwụ rice ọkpụnwụ mọtapụmọtina ọkpụnwụ onye na-akpata moto ebiro ya mara wee misi hero Heineken legend ọzọ start pupu abịa ala gị isi ndị ndụ ga-eje ji akwa mama nọ ma ihe jikọ na ha abịa na nna akedazị jekwe deda na aja ukwu kwuru nwa ha arị ha openi so achịkwa m kpụkparị okwu ahụ i kwuru ejiri amachiga akụkọ machi onye redo hajime onwe ya onye redo wetu makwa aka ụfọdụ ihe ndị ma na aga dọrala ụmụ gị rimafe eju kacha ma mmarị ngejem ụmụ gị kpa arịghị idomagarala ṅụ gị na-aba na ihe ndị beche ashi agị kpọkwa ụmụaka arị ihe reela nwunye pechi domara azụ bidega azụ nne nwe ike megbu ahụ nwakpa ejiri aṅụ aka gbuhu onye ọrụ ihe na onye ọbịa nwere ndị a jiri kwuo igwe niile ya jụ ozu onwe onye nọ papa anyị ga-ekwuga ya ugbu enwere ike anya ọwa aga m anụ ya echi mana onye ọwa mara o ji gị eme onwe ya ma ndị papa ma ndị mama na ọka ndị mama njọ na ndị papa enwecha taịm ahụ ọka ndị mama njọ na-ewetu aka oke yagara iji pịaji okwu kwara ya mpịaji onye okwu nwere nye our viewers ọhaneze ndị dịka anyị acha ajụma nkwụ kapịmọnụ ejimara mgbufu ọnwaghị amaazị akwa ọla ha mbishi otu mandị ke makwa akwụkwọ mana amamihe kpara oke ọhịa jela kpọchara ya agbacha like I said earlier ashị m ọkara echi eme ndị onye mani asụ ya sụọ ikwu onye ama asụ asụọ ha mbara sọkwa m sụọ ya okwu sụbiso asụọ ha
ihe gbasara olili mma na ebe ka anyị kwesịrị maka na ewuola anyị a very big issue. Maazị Dọch jikwa na-ekwuo ndị mma na-eji m na spidi agbabacha otu dị iche iche adọ ọrụ ụmụnna eri m afọ eju na ndị mpa ashọkpa akpa mere ele mana onye ụra gharakwa n'efu n'oke ọnụ ya gajiela m. Ọrụ m na nna ahụ na ọ kpala ụkwa jiala anyị eze minista music minista nwafọ ihe ọgada were n'ọtụ anyị o ji akwa egwu ada ụjọ ya hụ onwekwa onye chọrọ ibukwu ya. You'll be seeing the number at this screen now, his number for bookings. Go check some of his performances out now. You reach out to him. Oh, you can. So, the book where the book will